Igbo bụ Igbo ekenekwa m unu nwanne anyị adịga arụ beson ka o si adị na nke ikpeazụ a ịmana anyị wawo anyị bi ebe a na this Odenigbo official anyị na-akọwa aki oyibo nsugbe otu o si dịrị set the record very straight for our people to understand because they were some of our people can need ora bianca wa ka reset that thinking faculty ị ka ebe okwu m na-aga since all this while anyị nọ na Facebook I know na hapụ Mazi Nnamdi Kanu by appeal court. There have been a lot of information going on Facebook. Some people are saying that the release of Mazi Nnamdi Kanu is going to destroy obedient movements or disorganize obedient movements. And my question is, obedient movement, is it better than Mazi Nnamdi Kanu? That is the question you ask yourself. You ask yourself, and second one is that now some people have been saying that now I want contribute to I want buru na 100 eji charge mere Mazi Nnamdi Kanu pụta I want we mere nka I want gara na mmiri niile no n'ụwa niile charge ka e were hapụ Mazi Nnamdi Kanu I want mere a lot of things I want buru ọnụ dry fasting 100 over 100 days eji hapụ Mazi Nnamdi Kanu. And my own take on this is that also you 100 over 100 cow eji release Mazi Nnamdi Kanu, keep it on yourself. Ayi wa ga-eto gị ọ bụrụ mmadụ ga-eto gị na if you mere chukwu oke abịa mana ndị gede na ndị mbụ and ọ dịrị ha ịkwụghachi gị ụgwọ dịka ha si akwụ ndị mere ife ụgwọ. So keep it to yourself, don't bring it to social media as in I don't understand ka the grow dị chọ ka ye gị ka mmadụ ga-eye gị ka ife chọ ka anyị mere gị. Some people have been saying ọmụ akpere ekpere eji hapụ Mazi Nnamdi Africa anyị nara n'iyi final. I don't know. All these things have been going on social media. Man, I say, butu onu. Oyo obuna bere, oyo obuna bere, oyo obuna mere. Ya dero ye, bro ya tige ni ma bage. And all these things concerning this, the release of Mazi Nnamdi Kanu is going to disorganize obedient movements. Ayano sazuogugu, ayano sawago uwayogo. Peter Obi one night, Mazi Nnamdi Kanu bo one night. And we are fighting each other now in the name of obedient movement and the freedom issue. We are fighting each other. The release of the obedient movement are saying don't release Mazi Nnamdi Kanu. That if you release Mazi Nnamdi Kanu, that on get disorganized obedient movement. My people, why are we so? Oh here came these people were religion. Pịawa ndị mmadụ azụ n'ala Igbo anya na-akpụkpụ akpọkwu nkịta na-aracha ya ọnụ Satan na-eke isi ekwensu ọnụ n'isi anyị isi some of our people because ewere ndị agụgụ isi aka na-arụ ọrụ ewere religion pịawasị anyị azụ. Today we are still fighting onye Igbo mụ na egwure nwanne m now ntọrọ direct were ike believe na God of the Bible while mụ believe na omenala ọdịnala Igbo na-agwazi ya na this one adọrọ. Let's come back to our root. Dịka Mazi Nnamdi Kanu na-ejekwu Mazi Nnamdi Kanu always say let's go back to our root. Amam ka some people na aghọtakwa that English that Igbo ahụ ọ na-asụ or that English ahụ na asụ. Let's go back to our root ka anyị gaghachi nke anyị dị na mbụ ụmụ Igbo ka anyị gaghachi nke anyị dị na mbụ ọhịa bụ ihe Mazi Nnamdi Kanu na-ekwu. I don't know some of our people na-asụ English but if you ask them to interpret it in Igbo language ọ rabafa arụ ọ bụrụ ife anyị na-eme onwe anyị ọ bụrụ ife anyị na-eme onwe anyị ife aka anyị megidere ya divide anyị na-agbazi onwe anyị mgba. Ị ga-aplan ka mụ na gị ga-esi gaa mee ife anata iruo n'ụzọ because of religion issue mana ga-esebe okwu ọrasa anyị bụkwa nwanne. Ọ bụkwa na ihe na-esere anyị okwu bụ ife nọ na be nna anyị na ọ bụ ife eshi na aside bubete be nna anyị bụ ife na-esere anyị okwu ife na all these things achụtara aja. My people, ife m na ebepukwu m na-aga bụ everybody should calm down. Onye ọbụla zuo n'ike zukanu n'ike. All these people, all these ndị gburu fowl na ndị mere fasting dry na gịnị zuo n'ike. Let's know a way forward. Zuo n'ike. I do this one, I do egbuo m nama egbuo m nka ọmụ mere ha even ọmụ sacrifice everything eji release Mazi Nnamdi Kanu. Anyị ga-akwụghachi gị ụgwọ. Why are you telling us? Ihe a ka emegidere some of our people na-eye gị yere mmadụ aka eburu video tigo ya n'iru ka ife na-etiri mmadụ video n'iru onye chọrọ help ndị ahụ na-ekiri gị ọha hụ ndị ga-enye gị hand of accolades or the god or the chụwa onye ahụ mere ife ahụ ga-enye gị the hand of accolades. Why are you showing us all these things?
Why are you displaying it on social media? If you help somebody, go your way. Chuo ya ahụ na ndị ga ndị nọ na be nna ya ga-agozi gị, ga-reward gị. Why are you showing us on social media? Ụfọdụ all these things, ihe ahụ mere ya, ịmana ụfọdụ ndị a na-alike ichi help ha, iburu kamera ti ha n'iru. Some people, their spirits anabataro ya. Chuo ha ada anabataro ya. If you help somebody, my brother and sister, go your way. Allow God to reward you. Allow God aja ka ịchụrụ. A na-eme onye chi aja. Onye chi aja ọ ga-atọ dị atọ because ịtọ ọnụ aja ahụ ịchụrụ ala na n'iyi. But nke ị ga-achụ chaji bụrụ social media tigo ya n'iru. Are you showing us ka ife chọ ka emere gị? Anyị afụgo ime n'ọfụma daalụ. Ọkwa ya ọgwụchala. But spirit onye ahụ na oyiyere that thing anabatara ya. How do you want the spirit of that person to reward you? Ọ bụrụkwa the thing. Nwanne m ọ ife sịrị ka m kwuo, onye ọbụla nke na-eti mkpu na ọya mere ejiri nwanne onye ọbụla butuo. Onye ọ na-butuo na nke ikpeazụ. Ọkwa nke ọha m n'ọnụ. Before I end the video, try and follow this page and share our program. Share ya ka ọ na-agafe a ka ụmụnne anyị na-amụta ife. N'ife anyị nọ ihe bụ ihe na-akụziri ndị na-amarọ ka fa mụta ihe a na-amarọ. Ọ dị oke mkpa. Ụmụ Igbo, ekenekwa m unu. Daalụ.